Wisdom man. Nna m mpa. Ka ihe nwe ikwu gbasara okwu minimum wage ndị Labour na federal government na-azọ n'obodo a. Well, if you left to me alone, government might the right thing akwụsị ime. Anyị chairman and government might the right thing to ime. Anyị ọbụla na-adọji ya. They know the right thing to do. Ama ihe kwesịrị ime nụ ka obodo wee gaa n'iru. Ama ihe kwesịrị ime ka ndị na-alụ ọrụ wee obi ha na-akpa aka wee na-alụ ọrụ ha na-alụ. Ama ihe kwesịrị ime ka ego wee dị n'obodo. Ama ihe kwesịrị ime ka ndị dị n'obodo. Ama ihe kwesịrị ime ka onye na-ana ọgwụgwọ onye na-anala ego ụgwọ ọnwa ya na-enwe anwụrụ wee na-anabi ya wee na-akwadokwa maka ọnwa ọzọ ọ ga-abịakwa lụ ọrụ. So ha mụ ihe a ga-eme. My own take on this now, government know the right thing to do. That is what they know the right thing to do, and when they do the right thing, everybody will be happy. Both the workers and the people, both the employees and the employer, everybody will be happy. Do you understand me? So they know what to do. So, Wisdom man. And now, dịka okwu minimum wage asha aga now. yes. Ị ma na onye isi ndị Labour gwara anyị na enye federal